unu chetelu one lady ụmụnne nụsịrị di wee napasị abe nna fa ofuke di na-etie ife nke ọzọ na ya mara ife na-esenụ nwanne nwaanyị nke ada sef ate nke na ya na di na-enwekwu nsogbu too mana nyanwa na ọ bụrụ mami ya bụ ife melụ gịnị zụlịa ịghọtara na ndị uto na ọ kpọnyelie mmadụ na onye afọ bụ ihe zụlịanụ ọ bụ na unu ga-elote that very story anyị kọrọ na this page that lady ga-abụ ọkpọta nwoke ọbịa fụsịa ụmụnne natasịnị o jiri maka ya gaa iru ọkpọta gị izizi kpọta ịbụọ ịghọtara na wee na-ajụ anyị ma ọnya kpọrọ nke ịtọ nakwube ndị be ha ma ọ bụrụ na ilotelo esizili nụọ di ọsị m nne na that one na-abịali ya mgbe afọ o wetara anyị story na ya mesịrị find out na papa ya na-eti mami ya ife ya wee hapụ nke afọ ka ọ natalụ na many people dị interested n'ịnụ ya ịghọtara na so mana this particular lady which bụ mama die si na ya gbalịa mgbe ọ pere mpe nọọ mgbe ọ pere mpe ka ya ji wee na-ene anya na-asị mgbe nwa ya ga-anụ ya mana ọ bụrụ nwa ya nke na-anụ ya kịta ka o chelu ga-anụ ya nọọ nke diọkpala tọrọ which bụ nke bụ ezigbo mmadụ according to the story mana nke bụ nke diọkpala bụ sịrọ ya according to this very story ya ọ do mean ịghọtara na mana onye nwebe ife du redio so mami ya wee sị ya nụba this girl duto na ndị mmadụ na-abịa ọsịm nne na ya mekwele ekpele o ya mee fasting for 3 months maka ịnụ this guy o wee bịa wee dọ mmanya mee gị ọsịm nne ya funuru ụdị mmadụ dụka this guy ịmala ụmụ nwoke ndị anụnwa kpọrọ ụmụ nwaanyị nothing like ndị anụnwa ga-abụ they believe in their money more than anything around them na ụdị nwoke ya nọ ọsịm nne mfe ebe this guy na-agwa ya okwu nwa begidela akwa besesie m isi like can na call story now I'm trying to control my emotions because na ụdị akwa nwa abelu since nji mebe program onwe bụ onye belu ụdị akwa before unu na-afụsị ndị na-ewepụta nke afọ ndị afọ na-amụ ibe akwa amụ this girl na-enya ọsịbụ na ya nọkwala onwe ya ebe nya bio ha ya tụ ụlọ bili na-emela onwe ya biznes si jekwe jụọ ụmụ nwoke niile na-ebe afọ na onwebekwa onye flọpa ntị anya before this guy wee sị na ọ ga-anụ ya ọsị m nne na this guy che na o nyelie ndụ ma etu esi enye mmadụ ndụ besides na ọma ife na-emebe nne ya o wee welie na-agwa ya okwu ọsị m na etu si wee duba adị bụ na marriage felube na 3 months o mana nyanwe ịgwa this guy okwu na-atụ ụjọ like he can't even speak to this guy etu o si agwa okwu etu o si twist okwu etu o si abalị ya mba ya meghili arụsị a na kwesị ịdụ grateful ya nụbalị ya meghili arụsị onwere ife o nwere ka onwe ife ọ ga-ọfa nwunye ya meghili ịmụrụ osibụ na ịbụ si kasị njọ bụ ihe arụsị a na ịyara arụ ọsị gị kedu ife na-aya gị na ọ ga-abụ nkwụgharịgide before i wee nụbịa ọsị m na ya kala ịnụkwa onye ya nyelu mgbedike for the first time ịghọta na which bụ nke afọ bịa bulunu ya findeze out na papia na-akụ mami ya duga wee sị mba na ọ gbasa ọsọ this guy before nke nya na-anụ kịta ọsị m nne ịmara this girl sị m na ya funuru ụdị mmadụ dị otu ya ga-ebido ụtụtụ begide akwa mgbede akpụ ife this guy na-agwụ ya ike ya eme mami ya ayọbịa ọsị m na ka a nọsịrị ya na nwanne ya nwoke nke afọ mami ya chọrọ ka ọnụ ọnya bịara gwu ya sị ya nne ndị agbakwala ụdị mmadụ nwanne ya nwoke bụ na ọ bụrụ na o nwee ka o si do you should tell us ya mara ebe this guy na-eje ya na ọsị m na family ha na mami ya ma ngwa nwunye okwu o mami ya na-akpị agwa ya okwu mana ịghọtago na ị na-agwa ya ị na-ezeli ya ụmụnne ya niile nobody can talk to him na so onye na-agwa ya okwu stand ya gidigba mbali ya mbawo papi ya maka na papi ya ka o yiri I wanted to bring this story out here ka unu solo m n'ụlọ in fact ịnụsa this story ị nwere ike ị ga-asịsị nye gị adreesị this guy ya na-ekwu maka ya nọkwa London no it's not like no village tout n'ọkwa a London guy na-anata steji na-eme ihe ahụ ọsị m nne m mmanụ ya dala ada merụ arụ na egwu ekwere agwa this guy na adala ada maka etu oyi si tuwisie wee tọọ na onye against nyanwa
marriage elube 3 months sa akwa ka ya na-ebe ụtụtụ na ya na-ebe akwa mgbede na ya na-ebe akwa ya kpọọ mami na-abalị ya ike ya eme ọjụbịa sị kedu ife ọ nwere kedu ife ọ ga-ọfịa nkenwa ọ sị m na ya bikwela onwe ebe fabi na ọba Lagos yes ka Abuja ya bikwela onwe o furnish unu ya bile ebe afọ na si ihe ogonyegoli esi ya na ya na-abụ n'ụba di na nwunye bụ AC which ịma na ogotelie for his own comfort ya na a generator which ịmakwa na ogotelie for his own comfort with this girl no ọgwụsịkwa o mana bido that day onye gị 20,000 ị ga-ekwu ihe iji wee mee onye gị 10,000 ị ga-ekwu ihe iji wee mee isi na isi na-awa gị ị ga-ekwu ihe isi ji awalụgo isi na afọ na-alụ gị you must tell why afọ ji alụlụ gị yeah like this girl say na this guy do mean ikaye mo si ni anusigo si nwanne nwoke ngwa bịa bulu generator ngotelie bulu AC ngotelie kedu ife onwe na this guy bekete ka na akọlụ m ihe a akwa ka na ebe it's not like na na-agwa m ya no nwa anọkata ọ na-ebe nga-anwụkwa dị Igbo nga-anwụkwa adị Igbo afụ na okwe m ihe dị otu o afụ na okwe m ihe dị otu o enwakwa mma nga anọlụ 25 years agbakwa mma nga anọlụ 23 ihe nwa na-agwa m ka na-agwa unu ihe a ihe m ejiri wepụta ihe a as voice note na ọ sị m na die nọ na this page na die na-efolo m nwa ike anụrọ 3 months chai this guy ịmagoro maka condition be ha nwanne nwaanyị nke ọzọ anụgodi die na-eti ife ọnata nke ọzọ ya na die nwere ezigbo nsogbu which ọ gwara anyị na ọdịga na fault ya then nke ada nọ n'edi maka na ọ natakwuo ọ bụ na fa eloduo ya ka nke ada na kịta ahụ ya na-asị abiko onye anatakwana na ọ nata kịta ọbụkwala mmadụ ịtọ dụka emere eme mana unu cheta why na mama ha na-akwụgharị ọ mara ụmụaka ọ mara okenye onye ọbụla ọ fụrụ ose enyi ibọ gị ma ụmụaka ndị otie o ịghọrọ na so n'ife eji agwa ya okwu karịrị akarị eji mami ya eji ụmụnne ya natalụ eji everything this guy chai ime ihe like etu ihe a si ewute mbụ na this guy anọrọ n'ụlọ ya ọ nọkwa n'ụlọ ọ nọ UK imagine ya na ya na-abụ n'ọnụ ụlọ for 1 month or 2 months this guy sị m na ya dị scared maka na ọ sị na ọ ga-anata before Christmas n'ụjọ ebidogo kịta na-atụ ya until ọ nata sị m ka ya pụtawa ka a ghara inye nwanne ya nwaanyị ntị nye ada atụpụrụ mami ọnụ duto nkwụgharị afọ ọ na-akwụgharị enwere ifele emechi anụmowo nne nwaanyị amụsịla ụmụaka ghebe ike na-ekogheli onye nke lụzie ebe nwoke welie na-eme achịcha welie na-agwa achịcha maka na nnefe enwere isi na mmadụ and then ya na-akata for herself before this guy bịara dio nya nwere ụlọ furnish enye bulu na-alụlụ onwe ọlụ even na ebe ya na-alụ ọlụ kịta na the woman na ya asị anya resign mana die na-asị ya ndị be die na-asị ka ọ kwụsị na ọ na-enwe afọ ọkụ na ọ na-alụ ọlụ na o nwere ike mie take na ka ọ kwụsị ọlụ karịa jụọ oyi this guy wee na-ebesi m ada Igbo nya akwụsị ọlụ na agụụ ya agụkwu ya na akwụsị ọlụ na this guy ya egbukwu ya na akwụsị ọlụ na nke ya agakwa 20,000 na ya ga-eme explain for 2 months ya ka a na-asị anya kwụsị ọlụ na ama nkwụsị nsị anwakwa na anwa kwụsị ọlụ echedimeche wee gwu ya nke anwakwa na ya don't try it nwoke na-emele explain 20,000 onye nọ UK with this high exchange rate ka ị na-enye nwunye gị 20,000 wee na-ajụ ya ife o ji wee mee gịnị ka 20,000 na-eme kịta ozulu ofe ite ofe nye akara aka nye amaala na apụta kịta maka na ife nwanne nwaanyị adụ scared of na ọpụta kịta asị yes na ọzọ afọ na fe chizuo abụghị ya tago so because of that ya nọzala ebe afọ ọsị m ya kpọọ nne di akpọ anya babalị ọbasarịa ọyọ biko ọsị m ọkwa aka ya ekwu ọsị ọmalife niile ya nyelie ya ngwa si nwanne nwoke bịa ka ibulu bịa ka iwelu is going to 3 months ewee na-akọ ihe a na-akọ kịta o jikwe gba nwa nnụnụ nne ejikwe wee falụ ijikwe wee na-eme explain mgbe ịtụzala ime mmụọ nwa nna ike gwụkwalụ m ọsị m ya wele ego solve problem nsogbu ọsị a ifilini nwere ego ifilini na-akpata ego ifilini onwe nke inwe ifilini na ifili ibie oke bịazana ka nye gị ego onye ego nyasị n'ozuro nsogbu nwaanyị ihe ji si n'ozuro ị na-akpata nwa ego ndị bụ na oji ego you should be grateful nke nwa nke nwe maka esi enwe ego maka
marriage 3 months ka ị na-eze ezo wele treat onwe gị marriage 3 months ka ị dị scared of talking to this guy. This girl na-ebe sị ma onye apụtaba na nke kasị njọ ya na-enwekwela OBP na ọ bụ na ya continue na ya nwere ike ịnwụ n'oge elu gị. In fact ndị ada alala ụlọ abalị ya cheta na ya na-adụ dị obi mmiri emie ka fiu na ya nwere ike ịkpọdo ya na fonu kịta nwa because na o nwere bọsị ya kpọrọ ya na fonu fa akaliso kasi I love you bye bye ọ ga-afụlili 1/4 ọ dị ọdọ ọ ga-eji wee balị ya mba etu ka di na nwunye si adụ just ga-ejụkata ma ajụjụ bekịta akwa nsị Chineke nna kedu ife bụ ife nke a bikonu kedu ihe bụ ihe nke a bikonu nwa belili m isi if not that na die nọ na this page m ga-asị gị dear me nya bịa na my DM ka m send alụ gị voice note nwa nya ị ga-esi enyi ma nlala ụlọ ọka dị nwa si were atọ bikonu Chineke nna mekwala m ebele di gbakwa ọkụ ma ọ bụla ụdị God forbid it was too bad. Chineke lee amara m ihe m ga-agwa gị mana achọrọ m ka isigodu this kind of man na ịchọ break ka unu chekwa eche again. I'm telling you just gwa ya anya nyetu gị break ka unu chee enye eche ọ bụrụ na ichesi enye si na ọdụ gị mma you continue ọ bụkwa na ichesi enye si na ọdụrọ gị mma igwe ya na ọdụrọ gị mma ụdị ya stressed out this girl kwụlụ ọtọ ka nkụsụ 3 months of marriage kwụlụ ọtọ ka nkụsụ ọ bụ mmiri nna chukwu ekwekwe na like ịbụrụ nwaanyị because I can only trust ladies nwere ike isi otu just ka fa getu ị ga-ekwe ka nwanne gị nwaanyị nọ this kind of pain maka ihe ndị mmadụ ga-asị ajọ nne ajọka onye omelo na nne omesi gị chee ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.